akwa bụ ndị billionaires a na-ebe akwa. Hey! Ndị na-efenti na-efenti. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ndị na-azụ ahịa na steeti Lagos ebeela arịrị n'oke olu n'ihi ọrụ nkụri na nkwari nke ndị gọọmenti steeti Lagos mapụtara na ụfọdụ mpaghara ahịa nke ama dịka Mandela's Market nke dị na ya bụ steeti Lagos. Anyị matara nke a site n'ụfọdụ ihe onyonyo nke si na ya bụ ahịa wee pụta, ebe anyị hụrụ ọtụtụ ndị mmadụ ka ha si wee na-ebu ngwaahịa ha wee na-apụ n'ike dịka ya bụ ọrụ nkụri na nkwari dara onye ọbụla mberede. Ya bụ ahịa Mandela's bụkwa otu ahịa ahụ ebe ihe mberede ọkụ ọgbụgba nọrọ wee memina ngwaahịa na ụlọ ahịa ọtụtụ ụmụnne anyị mkpụrụ ụbọchị ole na ole gara aga. N'aka nke ọzọ, ndị gọọmenti steeti Lagos ekwuola wee sị na ihe mere ha ji wee mapụta ya bụ ọrụ nkụri na nkwari bụ ka ha wee kpochapụ ọtụtụ ụlọ ahịa bụ nke a rụrụ n'ebe na-ezighị ezi nke na-egbochi ụgbọala ndị ọrụ mmenyụ ọkụ ịbanye wee rụọ ọrụ ha mgbe ọbụla e nwere ihe dịka ihe mberede ọkụ ọgbụgba otu ahụ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Mandela's in Lagos State. Mandela's Market. 23rd January 2024. It's happening right now in Mandela's. Money is being destroyed here. Billions of naira is being destroyed here. Wow, this is serious. Can you imagine? Can you just imagine? Hey, now wow, look at what is happening live in Mandela's, Lagos Island, Mandela's Market. Look at what is happening. You cannot believe it. Unbelievable. It's happening live. Men are packing their things. Money is being damaged, destroyed. Here in Lagos Island. Mandela. 24th January 2024. Can you just imagine? Wow. This is serious. This is serious. I can't believe it. Security agents are here. Hello, baby. Can you just imagine? Look at what is happening. Hello, baby. Money is being burned here. Money is burning here. Billions of naira is going. Billions of naira. Properties is being destroyed. Brothers worth billions of naira is being destroyed in Lagos Island, Mandela. Today is 24th January 2024. Can you just imagine? January. People just came back from the village for the Xmas celebration. And this is happening in Mandela's life. Wow. Men are crying like babies. Men are crying like babies. Millionaires are crying. Millionaires are crying like babies. Yeah. Look at millionaires crying in Lagos Island.
Mandela's Lagos. Millionaires are crying. Hey, and everyone millionaires in Ebenakwa. Hey, Olu. Hey, billions of naira is going. Men in Ebenakwa. Millionaires in Ebenakwa. Buildings in it. Wow! Can you just know? Hey! This is happening live in Mandela. Wow! Lagos Island. Millionaires are crying. Millionaires are crying. Millionaires are crying. Millions of dollars naira is going. Can you just imagine? Can you see what is happening? The plaza that they are destroying. Pakistan Plaza, a new plaza that has not been built. The plaza is not up to 4 years or 3 years. It's being destroyed. It's being destroyed. Can you imagine? Wow! This is serious. This is unbelievable. Millionaires are crying. And billionaires. And hey! The Lagos state government has decided to destroy shanties and illegal shops to make the work of emergency responders smooth. Shop owners were given time to remove their goods before the demolition began. A look at other sections of the market shows narrow roads caused by the erection of illegal shops. Goods worth millions of naira have been destroyed as a result of the fire incident. This has raised several concerns about safety nets that have been employed to cushion the effects of any incident. Unfortunately, for those who are not insured, this is a lesson that will go a long way, that you cannot continue to wait for government. And in this case, I don't want to encourage government to come and start doing handouts. Government should ensure that they encourage the deepening and awareness of insurance. Thereafter, we headed straight to the office of the Commissioner for Physical Planning and Urban Development, who condemned the building of shanties within the markets. He noted that government will ensure that markets are sanitized to allow for businesses to thrive. The corridor is going to be totally cleaned up, and not only, let me use the opportunity to tell Lagosians, this is not going to be peculiarly to Lagos Island. It's the whole state now. We have to clear off all those shanties. Shops are provided. Local government are doing a fantastic job in that, in terms of providing shops and markets for people to sell their wares. But again, people should remove that mentality of staying on the street. The Lagos state government has warned that more of these will happen in the coming days and weeks. As for those who still have illegal stalls here and in other markets, the government says its resolve to make Lagos state a mega city is unwavering. Ọkụikirichala nke ahụ. Ozi nke na-erutekwa anyị aka ugbu a bụ na ndị gọọmenti steeti Lagos agbachiela ya bụ ahịa Mandela's Market tata. Ihe mere ha ji wee gbachie ya bụ ahịa bụ nke anyị na-amatabeghị. Mana ka anyị were nkenke oge wee nyoo anya n'ihe onyonyo ebe egosiri ya bụ ihe. Ka m bịakwanụ. All the whole Mandela's market has been sealed. The state government of Lagos has sealed all the whole Mandela's market. All the whole building, all the whole plazas have been sealed. Today, the 25th of January, 2024. All the whole Mandela's building have been sealed. Ọkụikirichala ya bụ ihe onyonyo.
gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.